Otu akwụkwọ bụ nke kọrọ ihe banyere ndụ na ihe dịgasị iche iche nke Vice Chancellor Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu University bụ ọkammụta Greg Nwakobi mepụtagoro bụ nke ewepụtagoro n'ihu ọhaneze. Ya bụ akwụkwọ nke isiokwu ya bụ Greg Nwakobi njem nke oke ihe nleleanya ncheta ga-adịgide adịgide na COOU n'afọ 2018 ruo n'afọ 2023 bụ nke egbupere n'oge ụbọchị mwepụta akwụkwọ nke bụ Vice Chancellor n'iji wee merube afọ ise nke ọkammụta Nwakobi ji wee nọrọ n'ọkwa. Ya bụ mmemme bụ nke achịkọbara na ụlọ ọgbakọ ezumezu ya bụ mahadum ma bụ nke a malitere site n'ofufe ụlọ ndị ụka niile sonyere na ya. Onye nta akụkọ ABS bụ Blessing Uchendu ji akụkọ a wee bịa n'uju. Ya bụ akwụkwọ ahụ dị nsape 106 bụ nke gbadoro ụkwụ na agbammbọ niile onye Vice Chancellor ahụ gbara na nnukwu ụlọ akwụkwọ mahadum ahụ na ọchịchị ọ chịrị afọ ise. Ya bụ akwụkwọ bụkwa nke nwere ngalaba ise ma bụrụ nke ndị na-ebere anya na ya bụ ọkammụta Solomon Ekwenze nakwazi Dọkịnta Harrison Madụbeze. Onye nke nkọwara akwụkwọ ahụ bụ ọkammụta Austin Nonyelu kwuru na ndị dere akwụkwọ ahụ bụ ndị gbadosiri ụkwụ nke ọma n'ihe gbasara agbammbọ niile onye isi ụlọ akwụkwọ ahụ gbara narị ise ọ lụrụ ọrụ na ya bụ mahadum ma kwukwazie na ọ bụ nke ya bụ akwụkwọ na-akọwa na ọ bụ onye nke megoro ka enwee enyemaka si na mba ofesi ma n'ebe na ebe ọbụla wee bịa. Ọkammụta Nonyelu kwuru na ya bụ akwụkwọ bụ nke kọwara agbammbọ niile ọkammụta Nwakobi gbara ya nakwa otu o si etinye uchu n'ọlụ ya. Onye nke gbapere ya bụ akwụkwọ bụ Chief Chid Anyegbu, onye nke kọmishọna na-ahụ maka gburugburu nọchitere anya ya bụ Engineer Felix Odimegwu kwuru na ọkammụta Nwakobi bụ nwoke nke na-echemi echiche ime, onye nke na-akpọkwa onye ọbụla n'ihe ọ na-eme. Ọ gakwa n'iru wee kpee ka Chineke nọnyere ya n'ihe niile ọ ga-eme n'ọdịnihu. Na mbụ n'okwu nnabata ya ka onye isi oche na ya bụ mmemme bụ Justice Alexius Okuma kọwara ya bụ onye isi ụlọ akwụkwọ mahadum ahụ dịka nwoke nke bịara hụ ma merikwa ihe na ihe ọbụla bụ ọgbata uhie ọ nwere na ya bụ mahadum ma too ya nke ọma na mbọ niile nakwa ezi ụkpụrụ ọ dọwere. N'ozi ekele ha dị iche iche ka onye Deputy Vice Chancellor nke Administration bụ ọkammụta Matias Anganti, onye nke academic counterpart ya bụ Prọfesọ Ositachiaghanam ya nakwazi onye Dean nke Faculty Physical Sciences bụ ọkammụta Kingsley Nwaọzọ nakwa onye na-anọchite ihi ala na House of Representatives bụ Right Honorable Pascal Agbodike kwuru na ọchịchị Nwakobi na ya bụ mahadum bụ nke wetara mmepe na mbuli elu ma kwukwa na o mee ka ya bụ mahadum bụrụ nke so na ụlọ akwụkwọ mahadum eji eme ọnụ na ngalaba Naịjirịa ma kpekwazịa ka Chineke gba mbọ na-ebuli ya. N'okwu ya, onye isi ụlọ akwụkwọ ahụ bụ ọkammụta Nwakobi toro ya bụ ụlọ akwụkwọ ndị enyi na ikwu na ibe maka ịhụnanya na ekpere ha ma kpekwazịa ka Chineke nye ya na ezinụlọ ya amara oge niile. Anọ na ya bụ mmemme wee mee ihe ngosi dị iche iche ma kpekwazịa ekpere pụrụ iche. Site n'ụlọ akwụkwọ mahadum Chukwuemeka Odumegwu Ịgbarịam, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.